nke anụnwa na-emekwanụ n'azịa unu ya abịa ka unu furu ife mere ebe anụnwa na kampụ unu na-afụ kịta bụ kampụ ndị mkpụrụ mmiri ndị na-aṅụ nna anyị bi n'ime ọfịa kampụ ndị onkolo ebe fano wee na-elesisi ndị mmadụ mkpụrụ mmiri fa na-aṅụ o nwechakwa ụmụ ebunu afụrụ ebe a amaghị m na ebunu fa zutere ezute ka fa wee gbanwere mkpụrụ mmiri na-akọwakwa na onye ebunu ihe na-efu efu na ya bịakwa n'azịa na ya bụ ebunu na-acha ọcha ka ọ bịa kpụrụkwa na ebunu ya ndị yuutu obodo anụnwa fasị na fa na-agagharịzi n'ime ọfịa ka fa chụọ ndị Fulani na ndị na-atọ mmadụ na fa chọzi ụmụ ife ọgbakọ nzukọ anụnwa n'ime ọfịa n'obodo fa ya ka fa na-agagharị wee diskọva aka mpụ unu na-afụ ebe akịta anụnwa mma hapụ unu ka unu gekwa n'ife fakwu ma nụkwa n'ife mere ebe anụnwa maka na ife unu fụfa akụkọ nyọrọ ebe a mbụ ndị mkpụrụ mmiri ndị yuutu obodo a mụnyere ya ọkụ si na fa achọghọzi ụdị ife anụnwa n'obodo fa wee sị ka m wetakwara unu n'ọkwọ nke na-afịa n'azịa biko unu maka ndị na-esonyere m na YouTube mgbe ekpuchinata nya bụ egwu kpuchinatakwana nya bụ ọkụ a mụnyere ebe anụnwa unu mana ndị nwe iwe akwụkwọ nke ahụ na fa ha ala ikike wee ụdị ife ụmụ anụ bi n'ime ọfịa na ebe na-agbakwa n'ọkụ ekenekwa m unu ebe anyị na-enye ya na-abụ n'akụkụ ọma iro ebe nke briji ahụ ihe abụ wambọnk ebe ndị na-ere mkpụrụ ebe a ka ha na-eme ihe ire mkpụrụ mmiri ebe a bụ ya ya bụ ya lelekwa ụlọ ha ndosa ebe ha na-ere mkpụrụ mmiri n'ebe ọ maghị iro ọ ya dị ya ebe a na-ere mkpụrụ mmiri onwe eji laịta ka akpụpụta ebili ahụ ya ọkụ wepụta lelekwala ya lelele ya ha na-egusi lelesịlị ya lelesịlị ya tọpụta ebili ahụ lekwa mma ebe a pụta n'ụzọ ọ ya bụ ihe eji agba dị mkpụrụ mmiri adọsa ya ozugbo mmụ ya ọkụ ebe a ka ha na-eresi ụmụnne anyị nke atọ ọchị ha na-etile abalị ya bụla ha na-anọ ebe ala abalị nke atọ ọchị ha na-eji anọ etinye batrị anọ ha n'abalị lelele ya si dọsa ya kpọkọnata ya iwebila in case ndị nọ ndị azịa na ndị ọkịja bi nsi ebe a nọ nwere na-achọ ebini ya achọ ya bịa na azịa lelele ya fụrụ ebe a n'ụlọ na bọnkụ ndị mkpụrụ mmiri nọ n'akụkụ ọma iro ọ dị ebilebi ya lelele so ana eme video Sweta is what I didn't buy now for buying. Monday lockdown. Yes, which one boy you okay, go na agafale. Abata mara sticker. This what na ko shedu. Abata mara sticker be chin hanu gbabiri. Gaya lelu ni. Sino bala am light out.
O nwuru gị ọkụ. Iwebila in case ndị azịa na ndị ọkịja bi nso ebe a na onwe na-achọ ebini ya achọ ya bịa na azelele ya fụrụ ebe a n'ụlọ na bọnkụ ndị mkpụrụ mmiri nọ n'akụkụ ọma iro ọ dị ebilebi ya so a na-eme na vidio Sweta is what I did not buy enough on a buy. Monday lockdown. Almost yes, go to one boy. You okay? Go na agafale. Abata mara sika. Abata na akwoshedu. Abata mara sika be chi na do gbabiri. Gaya lelu ni. Sino bala am light out. Outside. Sino am light. O nwuru gị ọkụ. Amerika salele.